Empire, where you come and see me see one by a city now. And the more boy Anamqua, didn't I believe you found the Anamqua? I'm a quick Munimanaqa. I not to one ever go better to your wife for Maqua. I do one note, Nakaquani, one Amuka, the one who Kaleaqua. Oh, dear. You go up on Friday. I did road your car. Oh, look at on Friday, 1 year road your car on your mobile now, no. We believe 5. Let's make when I go. The single no, I know road your car, but any more I made it. No was Laura. Oh, you may have it. My boy, you go up my come Friday. Monday, Roby or Cap. I only was a I only was a I will, ma. If a woman can live, I am a log, I do to her. Only 5 Friday Nairobi. Walk up Alanago, aka the treasure boy. There's a Morgan now. Only 5 to pump the Guma. They say no one Maroyuku. Koko na we aleno we believe 5 awelo manu ifo women adero malenu awun bulo bele wa ya kan ije ba kwanu won ife na goyo bona onye ko metutelo na runu onye obuna we nchekubela chukwu I will only Open the KJBO. Equal dinner no Friday Nairobi. Moka Maleno Nalamola. AKA the treasure boy. Oye Camolo na February 24. I am 1992 n'ime sinu na Okaba Chemisi Odogwu bụ na ndị obi n'ọra m ya bụ na ụmụ oti ahịa n'ọra ebe o si jụ ya nwanne awụle gbọsa bụ Odogwu obele nwa nọ na nwa egwu aka ije n'olenu 5 hey. Ife mele mmadụ n'okolobịa ka dị ndụ ka ịcha isi awọ n'enu If onye katali ka ọ ga-eme n'enu we believe 5 Friday ọka abalị nwanne robu nwanne m onye nke nwụrụ na moto accident Daniel Savage ebe ọ na-achụ nta ego otu oge sidile ya na mma ya bụ March 5 2014 ya bụ ezi nwanne anyị
aka iji bịa onenu wee bụrụ ife ọmụme ọnwụ anịdị ọnwụ anịdị ọnwụ alịlị bụ ajọ ọnwụ onye bụrụ nwanne anyị ọnwa sideti ya bụrụ odogwu naanị asabish ebe odogwu na-atụ ụtọ ego otu oge esitele ya na mma ọnwụ moto ya bụrụ odogwu ya bụ ọnwụ mbelede okporo ụzọ onye malụ na ọ ga-adị otu a ndị omelu biko dibe ka enwe nchekwube na chukwu igwe niile n'ọja n'ụzọ ụmụnne mana ị ga-elu elu wee nwụọ ọnwụ alịlị ndị a bụ ndị nyere aka ọfụma sọndụ ọka afọ na abụja ezigbo onye ọrịa ma ọ bụ nwanne m eze ọmọgọ bili nenu ọnwa sọnde nwanne m a sọndụ ọka afọ na abụja ezigbo onye ọrịa ma etiti nwanne m a eze ọmọgọ bili ọnwụ bụlụ ọkụkụ na mgbe ogbo mbukodo Jonathan onyinye atele nwanne m onye ọma bike kula nwanne m Jonathan onyinye atele nwanne m ndị a bụ ndị nyere aka nụ ndị ọ ga-adịle mma n'elu ụwa egwu abụ maka ọnwụ Friday a na-eru obi ọka eke anago ya bụ the treasure boy ọnwụ na-egbu ọsa bụrụ dike akpụrụ obi izuru ike na ndokwe wee bụrụ ife anyị fụsịrị ọnwụ gburu dike gafe ya fuo n'enu wee mara ụmụnne ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ fagbọrọ onyami onye nwe egwu ọsị ka nje bịa lụba egwu ma na ọ bụ iwulili iwuliti n'aba Friday ga-adịgide n'enu ya gabaji ikpe onye nwe egwu enwela egwu wee merụba mmanwụ ife katalika ọ na-eme n'elu wee bụrụ ife anyị kwụsịrị wee ndị a bụ ndị ihe n'aka ọfụma Simon Uderike nwanze dị igwe dalụ onye ọrịa m etiti nwanne m onu chapụ ndị ihe n'aka maka ọnwụ Friday ndị ọ ga-adịle mma bili n'elu ndị eze ọmọgwụ ụmụnne m egwu ọ bụ maka ọnwụ Friday nwoke abalị a na-erobi ọka abalị anọ n'elu wee bụrụ ife anyị fụsịrị ọnwụ anịdị ọnwụ anịdị egwu a ka anyị ji bịa anyị je nwekwa nwanne anyị nụ ka anyị gwala ugwu ibete mazụ nụ onye ọma bụ Iginetus ụfọdụ ile nwanne m ezi nwa mgbe nwere ụmụ bịa ndị a bụ ndị nyere aka ọfụma maka ọnwụ Friday Iginetus ụfọdụ ile ezi nwa mgbe nwere ụmụ gazie ya gazie John ka na-ebi onye ọma bụ nwa Chiwọba nwanne m John Kalebi onye ọma bụ nwa Chiwọba n'ọrọma ọrịa m etiti ka isi eje n'elu Kalebi unu bụ ndị ya n'aka ọfụma
n'ụlọ anyị ji eke na Ikechu Ogbugo Ikeagụ ya bụ ezi nwanne mmadụ ọra m etiti ka isi eje eze ọmọgọ niile nọ eze ọmọgọ dalụ ndị aka na-eme ọgọ na-emenweghị ụnụ bụ ndị ihe n'aka maka ọnwụ Fraịde nwanne m eze ọmọgọ na oneno wee bụrụ 5 onye ọma bụ Egbunike Ogbugo nwanne m Ogbugo nwee Ikeagụ nọrọ Onucha bụ ndị ihe n'aka nụ ndị oge adịle mma gazie nenu wee bụrụ 5 egwu aka iji bịa onye ọma bụ Obi Adụrụ Chale bụ ndị nwanne m ụmụ eze ala m dalụ aka na m ọgọ nwanne m ka Chukwu kelee ụwa nọ elugo Onucha bụ ndị ihe n'aka n'ọnwa ndị oge adịle mma gazie nenu ka iwebazi Olise Arize nwa Chale bụ nwamuze mụ na ị ga-adị ọhịa ma Onucha bụ ndị ihe n'aka ya ndị oge adịle mma n'enu ndị oge adịle mma binye ka iwebazi Olise ya bụ Olise Ogbugo nwee Ikeagụ eze ọmọgọ ezi nwa onye ọra m obewele m ndị oge adịle mma bile ka ike n'ezi Olise ya bụ aka Chukwu onye ọma bụ onye nna na ego adị onye nna aka chụọ ka afọ dalụ ndị bụ Jaguda dike Jaguda onye nna na ịmalụ ma onye nna ịbụ Jaguda onye nna nwanne m nọrọ udogwu ndị ọbịala aka Chukwu Ọkafọ Jaguda n'ọra m etiti ndị ọga adịle mma n'elu ndị gbara mbọ ọta afụfụ maka ọnwụ Fraịde ma ndị ọrụ obi ọka ọwụlegbu ọza ya bụrụ ologbu ọnwa ebole 5 chọghị ọnwụ anịdị ọnwụ anịdị ọnwa alịlị ka anyị akpọla agwanụ ọnwa alịlị na ọ na-ewute n'obi ọnwa egbude nwaanyị na afọ ime o je wee mụọla anyị nwanụ akwa nwa bụ okwu nwa nenụ ọnwa egbu n'ọkụkụ na agwa mgbulu ọkụkụ na agwa nenụ dezie n'okwuli ka ogbukodo ọnwa alịlị bụ ajọ ọnwụ nenu Chibueze Ọnụọra na mgbeelu m bịa Chibueze Ọnụọra dalụ eze ọmọgọ ndị a bụ ndị ihe n'aka ọfụma na egwu a ndị oge adịrị mmanụ Chibueze Ọnụọra na mgbeelu m ana m ekene yi nenu Batolomi Ekweze nwanne m Ekweze na ịbụ bato odogwu bụ na mgbe nwere m Batolomi Ekweze dalụ Ekweze odogwu Ekweze bato eze ọmọgụ biliho ndị aka na-eme ọgụ m aja ekene Gode nwe gbanugo eze
akụnne enu odogwu bụ na mma enwere mụ ebe ọ bụ ka isi eje nuo eze ọmọgọ bilile ebole vaivu ọnwụ bụrụ nwanne anyị Friday Nairobi ekele ya na-agwọ treasure boy na ọnwụ na-egbu ọzọ ụlọdogwu lenu aibebezi agwa alụlo onye ọma Boniface Obet chukwu gozie gị onenu ọranyeleze ka ị na-aza ibu ọranyeleze na ọra m etiti ka isi eje onye ọma eze ọmọgọ daalụ anyị ezute Chinedu ọfọdụle nwanne m onye ọra m etiti bịa eze ọmọgọ bilikwa ndị oge adịle mmadụ alụlelu ndị abụ ndị nyere aka nụ ka Chukwu kele ụwa gozi unu chalelu ebụle vaịbụl anyị ji ekene Chukwudị nwantibere mbụ igwe okwulọra dalụ okwulọra ke ndị anamụ ọra m etiti ka isi edo mbụ unu bụ ndị nyere aka maka ọnwa ndị oge adịle mma n'enu mmadụ ka eji aka onenu webụle vaivu egwu ọ dị ya nwanne anyị nọsụ na India line-up ndị eze ọmọgọ ụmụ anamụ na India ọ ndị sponsor maka egwu ọnwụ Friday anyị ere obi ọkaba ọ ga-adịle mma onye ọma Chukwudị nwanne m Chudi ga-ebu nwanne m ga-ebu ọfọzọ ọgba ya bụ India line-up aka Popular Man bụlụ Igbo ọra m etiti ka isi eje ọma mbụrụ ya fụlụ ife ọnwụ mela ọnwụ a na-eli ka nje kene Samuel Steven nwanne m nwụdụ aka nwanne m eke onye ọma ịbụ Samuelito akụ nwata ka ndị anamụ na mma enwere ụmụ ebe isi ije ụwa gị nwanne m ya bụ India line-up ndị oge adịle mma n'enu ndị eze ọmọgọ bịa ya fụla ife ọnwụ mela anyị anwụ elu mma onye ọma bụ Uderike siribe ọwala ndị Igbo nwanne m n'ọra m etiti ka isi eje ya bụ India line-up ụmụ anamụ ka egwuru Naịjirịa ndị ga-eje obodo jee nata unu jeli India onye lusi ebe ahụ obute ikike ife chọrọ ka ọ ga-enweta ma ọ fụghị ife ọnwụ mere igide tusu okeke eze ugozi ego ọyịmọya ma ịbụ Sontori egwu Sonto eze ọmọgọ daalụ eze ọmọgọ dị aka na-eme ọgọ igide tusu okeke eze Sonto 1 na ọra m etiti anamụ ọnwa lele bụ ajọ ọnwụ ife ọnwụ mere na ọ dị m nwute n'obi onye mmadụ na ọ ga-eme onenu
adịrị mma n'elu nwanne m ya fụrụ ife ọmụme judu onye kwe eke onye ọma ịbụ double man n'ọrụ m ya bụ ndị ala nọ ndị oge adịrị mma ya gazie nnu ndị oge adịrị mma n'elu mụnụma ya fọwụ mela ya nanụ ameke nwanne m a ugozi ego ịmọya ma ameke nwokike nwanne m nwanga pa mawa eze ọmọgọ dalụ anyị ameke nwokike ịbụ nwanga pa eze ọmọgọ dalụ ka nje zutezi ọyịmụ ụbaka weze bulo nwanne m a ese so ọga odogwu n'obodo oyibo nwanne m a ụbaka iwe ya dị n'ọkụ egwu na-abịa abịa mgbe o ji lụrụ ya n'ewe egwu wee buziele ịgbawo egwu afọ egwu ndị mmiri na-ebu ya egwu a ụbaka wee zụrụ egwu odogwu nwa ọgala eseso nwa ọgala dalụ eze ọmụ ọgọ bụ n'igbanụ ndị oge adịrị mma bilion enu na ọfụghị ife ọhụụ mere anyị onye ọma bụ onye dịka wee ike eke very important one very important person Elias VIP odogwu bụ na mmeza na m ebe isi eje ụwa gị nwanne m a eze ọmọgọ dalụ nenu fụghị ife ọhụụ mere anyị Patrick nwanne m a Patrick obi dị ikenu eke Patrick Obidike aka Batoloski na Orama eze ọmọgọ ndị oge adịrị mma Augustine John nwanne m a John wee sinu aka etiti ndị Igbo nwanne m etiti ndị Igbo wanụ fanamụ ike n'obodo oyibo ya ma ndị oge adịrị mma gazenenụ afụghị ife ọhụụ mere anyị ọbala m dọ onye metere ya bụrụ nwanne m Igbo metere nwanne m na ụmụ Igbo eze ọmọgọ nwanne m ya bụ ndị ala nọ ndị oge adịrị mma nụ afọ nnụnụ ka esi ana onenu ndị anyị tọrọ ọfọma nwanne m a ọfọma nwa ọchị odogwu geli bọị odogwu na mmiri eze ọmọgọ eze ọmọgọ odogwu ọfọma onye ọma keli chukwu gozie gị onenu egwu aka iji agba nwanne anyị anje kene ezi ọyị mụ onye ọma bụ mmadụ kanụ nwa bụ nwanne ịbụ ike bi n'ezi uche bụ akụdogwu onye ọma Starboy Elias eze ọmọgọ odogwu na India ike bichila ezi osisi a na-akara ọjị n'ọfịa n'elu odogwu eze ọmọgọ bụ n'ihe ọ na-enu gafụla ife ọhụụ mere anyị eze ọmọgọ bụ n'ihe ọ na-enu gafụla ife ọhụụ mere anyị ọnwụ
nesi wale numu dora kisi ejo nenu ya fule fo melai ngesi na wako ma bravo wale ezo mogo na mi atanu India criminal really egwu abu India line up ndị ezo mogo mulem egwu aga ija o Friday bole fo melai oyo ma bu egwu n'ikenu egwu n'iko bozo boya mai amu ewelu mu Eliasike na South Africa ezo mogo lelenu kafugi fo melai kaje gele tuno so onyo ma bu ba ne wele body goat ya onyo ramekiti dalo wele mu egwu abu maka on Friday ike no bodo iwu mulem ezo mogo bia onenu ndo ganele ma wele ma obi ajulu silibe atele eke oyo molem ya bo obi anamu na ine wolem ezo mogo onogu bu na moti aya noram ezo mogo bi onenu ifo melu kaina ko kanje juteju sobio ya bu agwila wa ora meji kisi ejo me ibi akenal yo dogu agwila o bulu wanne yi owe bugo bele wanne nu o bulu Friday na lenu ye kanji akalu kafi adigidenu lenu wanle ma I don't cause you choose me out. It's a morning. You know, so you are. I will like a Naza. Other make it easy, so you're mine. You can look do you go. You're fully for my life. We said that she won't bow. We said that she won't bow. AKA Osoma Monyora meji tuwalem Visete shiwaba Osoma Ya fule for melayo Hey Onwe nilio Onwe nilio Onwa lele wajo onyo ma bu anese wana ya bu ane hogu n'odogwu ezo mo ni na India wa mo ewolu ma na mo jone beki na za ike n'obodo oyibo nenu ifu ifo melai odi awanna onwe lo ma na iso mele ya dibenu na ma bu ogu jebe chukwu wanna by accident can't just damage amechi edesu no wala chugo zigi onenu aka omo chugo zigo emoyama idu amechi edesu no aka Omo Mora Foka ekene yi ayo ma bu mechi odogwu Mora Foka bili wele ma ezo mogo bili nenu ya fule fo mezinlai chukwuchi dofo nwa bu nwanne Toms ora metiti kisi ejo chukwu jidofo imoyama
black dalo yomai odogu toms ya kale mogo dalo ya bu India line up ezo mogo bilionenu ya flavor melai God will win your con war umeli aka agodi o ezo mogo kwa debizio before women and no man no God will no con war umeli aka yabu agodi o oyo me ya flavor umeli can Jesus to fine if I order on them order me titi kisi ejo ne no onyo bu na biko kwa debezie egwu abu ndi ala no umwana mo ke egwule egwulu we ne gwelo ya mi ole onyo bu ka ne gwelo ya mai ndi ezo mo go ne no no forgive all my life Azuka mebo eke oyama yebo kapebu ora meji tikisi eje kapebu ezo mogo bili anje genezi wanama prisoni gadi prisodi boba na mawala ebi si jo go nenu endi o ga dele manenu ya bu India line up endi so mo lumunema ego abu maka on Friday ani lobi oka awu bulo koko na gwa nenu ogbogbu kodo nínú àmẹ́tí wọn lẹ máa ọyọ́ máa bọ̀ wọn nílò lẹ́wọ̀n ẹ̀sọ́ mọ́ ọ̀rọ̀ náà ló nínú ọyọ́ máa bẹ́ẹ̀ tó. Ifeanyi Kolombo wọn lẹ máa àmú ẹ̀sẹ̀ náà mú ọyọ́ máa Ifeanyi ní ìbù Kolombo yìí. Oya mweze o yoga nele mabinyo anje duta mechi yabu wudaka o neno wudaka fine boy enu mu ikwanamu ezo mo ni igwa bi India line up ndoga nele mo aiso ye kokolo mpulo ye kulukoga wala mulem ifwe katale koga maleno ndai mal nenu anagwa wala ma onyo ma bu mude woyo ma ibu do ike na India elili ejikego anagwa Mamba de joy moyo mo hey ndoga dele mabi ninu I can enjoy so Namundi zedi godalo amako kina zoyama ezo mogo li amako ya fole fo melai onyo mamba nefo wandi moyama aka immortality teacher odogwu bụ n'ọra mọbewale ibu awa ebu teacher ezomo ọgọdụmụlema ndị ọ ga-adịle mma ga-adịlenụ ka ayọbazi oluso hey onwe egwu aka ezi bịa o
ọlụ dị mma nwere ụgwọ dị mma egwu a ka anyị ji ije obodo jee nata o Ifeanyị na mụ si na Ifeanyị rụọ Chukwu Ifeanyị ka Jesu tọbele nwa ma abụghị ọgwụgwụ ọnwale ma nweze adị nta abụghị bụ ọkọ wanụ esika nke na obele nwa gị ya bụ nwa bụ nwanne o nwa bụ ọgwụgwụ gba o last born nwanne gị obele nwa ji si eke n'elu leaders of tomorrow nwanne m ka nje eke n'ọbasi nwanne m a basili obele nwanụ eze ọmọgụ lele n'ụwa na afọghị ife ọhụ melai ọbasi bi nwanne Chukwu ji n'ọfọ eze ọmọgụ n'alụ egwu a ka iji bịa n'elu na afọghị ife ọhụ melai mụnwa bụ onye nwe egwu aka ji ọfụ egwu eze ndị egwu na nna m ọgbata onwere egwu enye egwu anyị ji eme mmọnwụ n'elu egwu ahụ ka nji gala nwanne m a sonye dị n'izu ọ dị ya nwanne